maka na eke a na-akwa na-ekwu eneta ọ na-abụ ote m n'obi ote m n'ume ote nwa nọ na nwa ọgwụ ogere atọ na mba akwụna ego akwụna ya eri ego mana otu ya enwu nne ọkụ ogere ibe na ikwu ya nwokwu na ibe m agụwalichi m n'egwu mana ọ ya adịba ala ewu ụbọchị onye ohi akwa nne onye ọbụla akwanụ ngwongwo maka na ọ na-abụ onye ohi ihe na-akwa nne o meghe ụzọ niile oge ndị ilu ya bụ atabie ndị na ya dị na mma bụ atakwụkwọ obi maka na abala dị mma n'ọbịa na-akwụ dị ya n'ilu ogoni mmadụ obi dị ya sị na ọgwụ ma na-ejiri ọgwụ ọkụ onye ji ya emere ebere ka ọ ya emere ebere ọkụ eziokwu nne mụrụ ọmụmụ na-ekene ngete n'ọnụ n'ụgbakọ olu ekele ekele karịa onye ọma ọzọbata emede ma nna na-elugbo nwoke dede nenenụ ka ndị ihu na-atọ m amụ ọbụ ibe selese jụọ m agụ tikeri atụta na ego nwafe nna oburu isi ogologo ntara isi ike iwu ihe eri akụ na gị ezere m ndụ karụ m nka ịma na ọnwa egburu nwata akwụkwọ echi na ọnya azụ onye nkụzi o nwere ibe ndị ebe ụlọ mmanwụ ụbọchị ekara aka na akwa na-erila ọnụ ngwọrọ ọkwa nne mana dibịa oke ego ada akwatara aba mma mana ọ na-aba enyejuo dibịa wụ oje fụọ mgbọrọgwụ na-aja ọbịa ha badaba ogori ọbara ịmarị na ọnwụ dị n'ime ya o nwere ibe ọya bụ nnecha na nje wee kọmarịchi m akụkọ a na-akwa m abụ uno na mvụlọ ọcha gbamgbam ịmaka na ọgwụ oge ya dọ na mba akwụ na-ekwuru ọnwụ na tupu ebuga nwoke tete ọ gara akwụla ọtọ iwe mere akwụla ọtọ ka ị mara aka ube nwata ọbụla ọgaranya ọkụ ibe mere ikọrọ na mba egwu ikoro na-abọ na ana wee naghị ibe odegwu uwe mgbe gboo onye kwuru eme mere na-abụje ntụrụma na ọkụ ibe mere odegwu m batara na akwa ọrịa na nne ha bata mụ na obi bere ka nkụ alụghị egwu ha nọrọ m n'iji ego eme ọgọ mana nke m elu m akacha